Chioma, ebee ka ị nọ? Where are you? Ebee ka ị nọ? Where are you? Anọ m inside. Anọ m n'ime. Anọ m n'ime. Anọ m outside. Anọ m n'ezi. Anọ m n'ezi. Anọ m backyard. Hey! Mba, anọ m n'azụ ụlọ. Anọ m n'azụ ụlọ. Anọ m house. Chimo, anọ m n'ụlọ. Anọ m n'ụlọ. Anọ m office. Anọ m n'ụlọ ọrụ. Anọ m n'ụlọ ọrụ. Anọ m work. Chioma, anọ m ọrụ. Anọ m ọrụ. Anọ m na school. School. Anọ m ụlọ akwụkwọ. Anọ m ụlọ akwụkwọ. Kedu ebe ị nọ? Ebee ka ị nọ? Write it in a comment for us. Ngwa, ka ọ dị. Bye.